Igbo dị samo una salachi gerenụ n'akwụkwọ akụkọ nke taata bụ Tuesday ahịa afọ abalị 4 nke ọnwa abụọ afọ 2025. Unu esunyekwala ọkụ na Naịjirịa ka ọchịchị etiti kusuru El Rufai Amaechi ndị ọzọ bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị 2027 onye ọbụla ga-emeri Tinubu agaghị abụ ezigbo mmadụ, ọ ga-abụ onye obi akpọ bụ ego ụjọ na-anaghị atụ, ka onye amụma Ayodele kwuru. Akachapụghị m ikpe a na-ekpe maka ogbugbu Bola Ige n'ụlọ ikpe, ka Ladoja chịbụrụ steeti Ọyọ kwuru, dị ka ọ gwara Bisi Akande rịọ ya mgbaghara ma ọ bụ ọkụọ ya isi n'ụlọ ikpe, bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị otu egwu bọọlụ Fulham agala AC Milan ịzụrụ Chukwueze. Otu nwatakịrị dị afọ 5 ji mkpịsị ọkụ machisi egwu agbaala ụlọ nne ya na nna ya ọkụ na Akwara na Amagama, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị ọchịchị etiti amachiela orire a na-ere mmanụ krudu edowere maka ụlọ na-eshipụta mmanụ refinery enwere n'ala anyị. ị nweghị ikikere ọbụla n'iwu inye iwu ka ụlọ nzukọ omeiwu etiti chụpụ m n'oche, ka Tinubu gwara ụlọ ikpe, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị ahụla ozu ụmụaka 3 otu nne ji ka e gburu ha donye ha n'ime igwe njuoyi friza na Nnewi steeti Anambra. Ụmụaka 3 ndị a dịcha afọ 9, 7 na afọ 5. Ọ dị mma, ya bụ njinji jiri na Nnewi wuo ihe onye ọbụla kwesịrị ịkatọ. Gụnwa na onwe gị jere gbuo ụmụaka tinye ha na deep freezer, nwe ihe gị na ụmụaka jikọrọ. Ọ bụgo gị na gị na mpa ha na mma ha na-eso okwu na o nwere ala unu zọga, o nwere nwaanyị ma nwoke unu zọga, gịnị jikọrọ ụmụaka ndị ahụ? Asịgodo ere na o nwere anything anyị na-amabe. Gịnwa na onwe gị ka m na-ekwu, onye gburu ụmụaka ndị a ma onye dunyere ndị jiri gbuo ụmụaka 3 ndị a, you will die. You will die. Inwe ike ịmụ nwa, ogo na ịmụọ nwa ụmụ gị ga-anwụ. Ihe m na-agwakwa gị wee eziokwu. Your generation will die young. Yes, onye ọ sọrọ gị wụrụ. Yes, iwe assassin akwụ ọgụ ụgwọ gị jee lee ụmụaka fọtọ ha fega ha n'ime deep freezer. You will die young. Your children will die young. Onweghị onye ga-eru 9 years. Onweghị onye ga-eru 9 years na ya family. Ihe m na-agwa gị bụ eziokwu. You will die. Ihe n'otu m nọ now, I believe in repercussions. I believe in consequences. I believe in boomerang. You will die young. Otu am shikwa gị na-akọ gị shade for you to kill those little children. Gị na mpa ha na mma ha nwee issue, deal it with them. Slug it out with them. Yes, slug it out with the father or the mother. Ọwụ ụmụaka ntakịrị na-enwe ihe ha ma. Ụmụaka nwụọ ọnwụ ike because of rubbish whatever ị nwere with mpa ha na mma ha. Ị na-awụ ya ala. Ọ dị mma, dịka o si gbarakwuru ugbu a, onye amụma Ayodele ekwuole na onye ọbụla ga-achụpụ Tinubu na 2027 ga-achọ ịchị Nigeria by fire by thunder, na onye ahụ ga-adị desperate, onye ahụ ga-adị very wicked, onye ahụ ga-awụ an unrighteous person, onye ahụ ga-awụkwa onye ji ego. That person ga-awụkwa somebody that can go to extreme, because na ihe ewe ihe Tinubu, ihe ewe ihe Prophet Ayodele kwuru, na onye ọbụla chọrọ ịchụpụ Tinubu ga-enwe qualities Tinubu to match Tinubu. Onye kwara uwe onye ahụ iji ọnụ mma jụ onye. Ọ dị mma, onye ahụ ka anyị kwuru na Bisi Akande si jụọ onye chiburu gọvanọ chiburu steeti Ọyọ ajụjụ maka ọnwụ Bola Ige, ya wụsị jụọ Ladoja maka Rashidi Ladoja, yes, maka Bola Ige, ihe mere o ji kwụsị ikpe a na-ekpe maka ndị gburu ya. Ya batasị gọvanọ kwụsịrị ikpe. Now this man apụtara na Ashidi onweghị ikpe ọbụla ọ kwụsịrị, na Bisi Akande ga-arịọ ya mgbaghara nke njọ, ma ọ bụrụ na ọ rịọ ha mgbaghara nke njọ, kwụọ isi n'ụlọ ikpe eji ekpewe ya dị ya.
amami na-aghọta ebe anyị na-eje. Ọ dị mma. Ndị ndu mpụ riri ahụ ka a ga-agba n'anwụ na mmụgharị ọhụrụ a ga-amụgharị Nigeria ka otu Pentecostal Fellowship of Nigeria kwuru bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị ego etinyere n'oku ekwentị otu ọrụ NLC akwụsịtụla ngagharị iwe agara ime echi dịka ọchịchị etiti chọrọ ilebagharị anya na ya bụ ego etinyere n'oku ekwentị. Otu jikọtara ndị ọrụ kansụl n'oge adọla ụlọ ọba ego CBN ala anyị aka na ntị ka ha na ndị gọvanọ ala anyị garakwa iji ego kansụl egwu okwe ndọrọndọrọ ọchịchị bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune na akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị apụrụ m na PDP n'ihi ọjụjụ akarachi steeti Delta jụrụ ịkwado nkewapụta steeti Anioma ka Ned Nwoko kwuru. Mmadụ 17 edebatala mmadụ 17,000 edebatala akwụkwọ anamachọ ọrụ nkụzi na steeti Abia. Mba Uganda ọrịa Ebola wakporo amalitela ịgba ọgwụ mgbochi Ebola ka otu ahụike mba ụwa WHO kwuru. Ọrịa oke gburu mmadụ 24 na Benue na 2024 ka ihe nchọpụta mere na-egosi bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Dịsụde. N'otu akwụkwọ akụkọ Dịsụde ka anyị hụrụ akụkọ sịrị ndị na-ekpere arụsị na steeti Anambra ajụla iwu megidere ọgwụ Soludo mere boo ya ebubo ịkpa oke okpukperechi. Ụlọ nzukọ omeiwu etiti ga-amalite ọrụ taa dịka akwụkwọ iwu ụtụisi tax reform ka a ga-agbapụ ọsọ bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Guardian. N'otu akwụkwọ akụkọ Guardian ka anyị hụrụ akụkọ sịrị ụlọikpe amaala otu onye bụburu onye uwe ojii ọkwa inspektọ ikpe ọnwụ maka igbu otu nwokorobịa na Lagos n'afọ 2019. Ọ dị mma dịka o si gbarakwuru ugbu a Ned Nwoko ekwuole na ihe o jiri pụcha na PDP wụ na gọvanọ ndị Delta steeti Obovowori ka ọ gịnị dịka ala akpụ ya na ọ jụrụ ka ha bụ ike wapụta Anioma steeti na ihe mere o ji pụọ na PDP basịa APC wee ebe a ga-anọnyere ya aka ya ekewapụta Anioma steeti anya ka ikpe ele. Ọ dị mma otu Pentecostal Fellowship of Nigeria ekwuole na Naijiria ọhụrụ a ga-amụgharị ugbu a na ndị niile bụ ndị mpụ riri ahụ bụ ndị ndu Naijiria na a ga-agba ha n'anwụ. We are still waiting for the new Nigeria. Ọ dị mma NLC ekwuole na ha agaghịzi ngagharị iwe ahụ ka akara ime echi n'ihi na ọchịchị etiti ekwele nkwa na a ga-elebagharị anya n'oku ego etinyere n'oku ekwentị ma data ilodo kaadị na before you know it ọgwụla loadgodi data na before you know it ọgwụla. So NLC asị ebe ọchịchị etiti ekwuole na ha ga-elebe ya anya nsogbu anọ ka ha gbagodi bem n'ihe gbasara ngagharị iwe. Ọ dị mma dịka o si metụta mmadụ 17,000 bụ ndị chọrọ ọrụ nkụzi na steeti Abia. O nwere okwu anyị ga-arịọ agwa aka na chi steeti Abia arịrịọ ka anyị ga-arịọ ya n'ụdị ndị achụrụ oge eti ihe ọjị. O nwere ndị na-awụhụ non indigens na steeti Abia ụmụnne anyị ndị Igbo achụrụ n'ọrụ ịghọtago achụrụ ha n'ọrụ that time because achụrụ ọ dịkwa ma sọsọ ndị nkụzi ka achụrụ ha. Yes, achụrụ many of them n'ọrụ wereze ndị Abia tijuo n'ọrụ nkụzi that time. So we will appeal to the governor of Abia State, Alex Oti, to look into that matter. Those people are in office here from Abia State. Many of them. So we are going to make a special appeal to the governor of Abia State too. Please. Orona actually haneji okushi me ya ka official. Wa ha gratuity and they rogo gratuity. The pension just pay them off. Each one no roge kwọ yo washi ala. That is the law. Ọ dị mma dịka o si gbarakwuru ugbu a ụlọikpe agwala Tinubu agwala ụlọikpe na ha dị enweghị right isi chụpụ ya n'oche because o nwere one lawyer kpọpụrụ Tinubu n'ụlọikpe na-agwa ụlọikpe to mandate the National Assembly to start the impeachment process of Bola Ahmed Tinubu for attacking protesters during the hunger protest. So Tinubu na ndị lawyer ya agwa ụlọikpe na ha enweghị right to tell the National Assembly to impeach him, But emekwara attack in the protesters? Yes. Was there a human rights violation of the protesters? Yes. But the approach of the government is the thing that is worrisome. They don't care.
That is the problem of this country. The leaders don't care whether they violate your right or not. Once you're out of the way, they do what they want to do, which is very wrong. Ọ dị m ebe a ka anyị na-apịkọta kpamkpam ihe omume anyị na akwụkwọ akụkọ bịara gị na Nonsokwo Chiwo. Chibiri m na Nonsokwo Chiwo na TikTok, nakwa official Nonsokwo TV na YouTube. Ka Chim na-efe gani ụbọchị bọla menụ. Upcoming, the next video, ụmụ ọrọrọ njọ youth election. Thank you.